ile anya n'obodo anyị n'ụbọchị taa ihe afụ ka ndị mmadụ si egbu onwe ha site n'ịkwụ ụdọ na n'ịṅụ ọgwụ dị iche iche. Anyị pụtara n'ụbọchị nke taa ka anyị mara ebumnobi ndị mmadụ ka ha gwakwana anyị uche ha banyere ihe a na-ekwu okwu ya. Ọ ka akwa na onye ekwu uche ya, aha bụ Ụzọma. Anyị si n'isi mbido TV na-ewetara ụnụ ya. N'uche nke m isikwa nkwu m ga-asị gị no some of them mental issues. The another thing with the situation of the economy in Nigeria. Now, I'm a poverty capital of the world, so if you look at it, poverty is what contributes to some of these things. The another one, emotional imbalance. So these are some of the factors I think are responsible. Well, for me, mmadụ gburu onwe ya ka mmadụ mara ụdọ. Mụnwa na-ele as if maybe first and foremost onye ahụ amara ihe ọ na-eme, one. And secondly, some of them are religious belief. Their own religion, ha believe na ha mụ ụdọ. Maka one reason or the other best known to them, ha ga-aga eluigwe amahom, because they may some other believe that na mmadụ mụ ụdọ gbuo onwe ya commit a suicide na ọkụ mọka ọ na-aga. So duka mmadụ ahụ definitely ọ ya amụ ụdọ gbuo onwe ya, ọ ya manage ụwa. Ọdụ onye gasị na ụwa dịrị ya 100%. But onye ọbụla nwere believe na ya ga-aga eluigwe ya amụ ụdọ gbuo onwe ya. Ọwụ duka ihe meki kọsụ mmadụ mụ ụdọ nọkata gbuo onwe ya. N'uche nke m, onwe ha ọnọdụ ga-eme mmadụ ka o wee gbuo onwe ya. Mebi na onye ahụ na-egbu onwe ya nwere ike ọ bụrụ na o nwere ihe na-emetụta ya, o nwere ike ọ bụrụ na ha dị onye ahụ nwoke ike, ọ bụrụ ndị fili n'uke ụwa agwụgo ha. Mana n'uche nke m, onye ọbụla gburu onwe ya ya nwa masịkwa o ji gbuo onwe ya, maka onwe ha ọnọdụ ga-eme ka mmadụ onwe ihe m ga-agwa gị na ọ ga-eme m na nwe gbuo onwe m, because m believe na Chukwu ga-emelụ m ihe ọbụla nche. So maka ajụjụ na-ajụ m kịta gbasa onye na-eyuze ọgwụ siri ike, ọ na-ebe anyị nwere ezigbo ndị elder like maybe the president anyị or the governor anyị or senator, or ihe a na-eme, there is a rule of all these things. But ebe efe dị onwe onye dị concern maka mmadụ, anyị nete ndị na-eme kidnapping, there is no onwe ihe gbasara ndị gọọmenti anyị here I know that we will fight on it, but at the end of the day ohe ga-eme gbasara maka onye na-eyuze ọgwụ siri ike na-egbu onwe ha. Ndị gọọmenti pụtara na-aba ndị tramadol and ọgwụ siri ike, but it's not active enough. I suppose stand on that thing. Where ndị na-eme that kind of bad thing into judge, but obodo anyị Nigeria it's not like that. Onye ọbụla hụrụ mmadụ mee gị ihe isi na ọka emekọ ihe onye mere gị ichegide ya nwụọ, onye aka nọkwa ndụ na-akpagharị, nke ọbụla ọchọkwa ije n'oluwa ego dịkwa ọ na-eji ya. So mụ adịghị a onwe ihe mmadụ nwere ike ime m ka m nwee high BP n'olu oyibo, n'olu Igbo kwana high BP ka a na-akpọ ya, mana agaghị m anwụkwa n'ihe mmadụ ibe m mere m. So mma adịkwa ndụ na-aga, and aga m akwụkwa n'ụdọ, aga m akwụkwa sniper. Ị bụrụ enyi m nwaanyị imejọ m mle anya na mụ na gị na-abụ na ọ dịka love adị ịhụnanya adị ọ dịzi too much na maka ihe ka m ga-eyi anwụ, ahapụ m gị ijebe. Ụmụ nwaanyị junior kama ma apụta n'ekiti iro ga-abịa chere onye ọzọ. Mgbe m nọ n'ụkwụ m ga-achị jie ama ahụ ofu nwaanyị m ejide aka n'ala. So otu aka m ha ya, otu aka ọha m. Ndị be anyị, ụnụ afụgonụ ka o si wee gaa na ajụjụ nke anyị jụ n'ụbọchị taa na azịza ndị mmadụ zara. Ụfọdụ si na ọ bụ ihe isi ike, ụfọdụ osikwa na amụchasị ihe ike na-ebutie. Uche onye adịghị ya njọ ka ndị Igbo si wee kwu. Ọ kakwa Nwaada Ụzọma n'isi mbido TV ka anyị si ewetara ụnụ ya. Ka emesịa nụ.